ụmụnne m obi agbawala m. O ruole mgbe ị ga-amara chinụ. Onye jụọ na olee chọọchị ị na-aga, olee religion ṅụ, gị sị onye ahụ na ya ji ọṅụ chi na-ekpere. Obi arụ m mma ka m hapụ igbu oge ọnụ. Anụ m otu nwanne anyị nwoke akpọ m na fon sị m nwanyị mba nnọọ mza ya hịa ume. Chai, ụmụnne m mara na ori bido na ya sị m ya amaghị otu ya si bido na ọ ka juru ya ọnụ, na ya ga-akọdo ole na hapụ ole, na ya dị shattered, na ya dị devastated, na ya amaghị what to do. Ya gaa n'ihu sị m na ya nwere Chineke na nwere ebe a na-atụkwasị isi, n'ihi na ya esi na religious family mara eziokwu, na family na-eme ihe na-atụ egwu Chineke, na ọ wote nne na nna esi rezie all of them. Chọọchị ebe ya na-ekpe, ya gatekwele ya aka, ya brother ama ama na that church. Ya sị m na ya nwere business ya na-eme, ya na-emekwa n'ọfụma na business ya. Ya hụ nwa agbọghọbịa masịrị ya, ọ masị ya ebe ọ dị ukwuu, obi ya mmụọ ya nabata ya. Ya elekwana ote nwa si na-akpaso ya agwa na ukwu ya ma gịnị, ya na-ahụtakwu na dị nwa likekwara ya. So wee gbughị ya oge ịga straight to the point, jụọ ya ma o nwere aka ojie, ọ sị mba o, na ọ gwara nke eziokwu. Ya jụọ ya onye ebe ọ family ya ihe niile, ọ gwa ya nga ọ gbaragodebe na ihe ọ na-eme. Ya sị yes. Ha abụọ ebido mewe ihe. Ya kpọrọ nwa anụ ntara ga-eme ya introduce n'aka pastọ ya, long time pastọ ya. Pastọ ya nwere respect for. Pastọ ya na-etinye n'ekpere even mgbe nwunye pastọ ya na-arịa ahụ ruo n'ọnwụ ya, na ya nwa na-etinye dị mmadụ n'ekpere. Ọ ya ka ya kpọrọ this girl gakwuru the pastor ga-eme ya introduce. Si pastor na ya hụ na nwa ya chọrọ ịlụ. Pastor gwa ya that na yes, na before ya bịa ije na ya hụrụ ya na nrọ ebe ọ kpọ nwaanyị bịakwute ya bịa igosi ya onye ọ chọrọ ịlụ, mana n'ime nrọ onye ọ kpọrọ bịa wụ a member na chọọchị ha, na onye ọ kpọrọ bịa wee young girl, a sister na the same church ha, n'ọhịa hụrụ na nrọ, mana ọ dị same ka ekpe ekpere. Ya ejikọ ha atọ ejikọ aka ọnụ kpee ekpere. Gwazie this young girl si ya ga-like ka ọ bịaghachi, na e nwere so many messages, ya ga-like ka ọ bịaghachi alone, the same office. The girl ele ya anya, ya sị ya no problem. Ọ sị okay. Ọ gwa ya echi ọ ga-abịa. Nwaanyị mba nnọọ, this girl agachi ije ahụ lọta, ya jụọ ese ele ihe na pastọ kwuru. Ọ sị nwa ahụ na ọ just nye ya ekpere ọ ga-ekpe, gwa ya ebe ya ga-agụ na Baịbụl. Ya sị oke, enweghị ebu n'obi, ya ewepụ obi ya. Na nwaanyị mba nnọọ mza, ọ ya ka e proceedịrị ihe gbasara alụmdi na nwunye ya na this girl. Ha mechaa lụọ the wed ya n'ime this same church, na ọ pastọ agbara ha akwụkwọ. Ọ ya ka ya na nwunye ebiri. Nwunye ya mụọ nwa nke mbụ nwoke, mmụọ nke abụọ nwoke. Ya bede notice na nwunye ya dịgazi too close to this pastor. Na eshi nri n'ụlọ ya, o were flask kuru special food na ego ya nri e wetara ego eshi, na nwunye ga-ekuru anụ gbara ọkpụrụkpụ, kuru the best part of that food, tinye ya na flask, bugara pastor n'ọfịs ya na church. Na enweghị ihe eshiri n'ụlọ ya pastor na-anaghị eri. Enweghị ya kpọrọ n'ihi na ọsọ mbọ ya na respect. Nwaanyị mba nnọọ nza na ihe a na-aga. Ruo otu ụbọchị na ọnọdụ ya hụziri onwe ya ugbu a na mejiri ya ji nọrọzie in the middle, ya ma ma ya nwụọ ṅụọ sniper, ya amaghị ebe ya ga-agaga. Na enwere game, interesting game nọ na fon nwunye. Mgbe ụfọdụ ya na ya na-agba ya. Ya sị nwunye na ike gwụrụ, onye dogoro ya fon ahụ ka ya gbara. Nwunye ya were fon nọ ntara nye ya. Fon anọ ka ya ji, WhatsApp message abata. Ya ebutuo ya makpo n'ime the WhatsApp. WhatsApp message ọ sị gịnị? Ọ sị nwunye ya, you can't leave me now. I am too much into you. We have come a long way. You can't just leave me. Not now.
not anytime soon. I have come to love you. I love you so dearly. I know what you are doing. God is against it, but I can't help myself. Your husband has not found out. It's not like anybody suspecting us. Why do you want to quit? Now, how they very careful and smart. They lay Hojiri back out now that they have come a long way. No their time ya couple long way. No man and nwunye ya enwezighị nwaanyị. Na enwekwana onye ọzọ ya nwere na-awọ ya. No chetekwa ije ya na abụ. Is na amaghị otu esi apụta from this love. Nwee mba nọ. Ọ sị agụga. They were the number send the message. Check it up. Yeah, number na anọghị na phone ya. Obukwe no profile picture. You screenshot of that number. Screenshot of the message. Forward ya na phone ke ya. Ebe na ele nwunye. So onye nwere ike we connect what the dots. You know the number, you ji hụ the number or a new number, no profile picture. You be connect what the dots, connect what. Who could this be? Na ha bịala a long way. No man na nwunye anwụrụ. No nwunye nwunye nwụrụ. Na ala lube nwaanyị ọzọ bịaziri dị in love with nwunye gị ya. Onye ọ sị ya na ya ba bịala a long way. Na ọ matara na ihe ha na-eme ezighi ezi n'ihu Chukwu. Na ofu onye connect ihe a gbasara ihe Chukwu. Na ọ ga-awụ na brother na their church nwe chegide ihe ka ike agwụ ya. After few hours, nwunye were the phone. Ya gaghachi gasị nwunye na-enyegide ya phone ya na-enwe ihe ahụrụ before. The thing gbagwojugu ya anya. Na-enyegide ya phone ya. Ya ga-ewe nwunye were phone anyị. Ya gaghachi na the phone. Ya hụzi the message delete ele ozugbo. Ya sị nwunye na ihe tụrụ bịa nga na ọ pụọla. Na mgbe ya na-agba game na-enwere message batara na ya gụkwara na the message. Na ọ gịnị ka message ahụ ji ọlụzi ebe nwunye ya goes message like this and that go. Yes, really. Yes. No jikwele ya egwu. Ya uhewu. Na onye sendere ya that message. Na ụnọ gwa ha onye sendere ya that message. Ka ya gwa ya na o te ya nwazie ya n'azụ na o tele ya gụwara messages like that. And ye jikweno number. That particular number na send that message. And ye check ele the person up. Onye register number ahụ na aha ya. Nwunye mepesha anya. Na yamani ya chọrọ ka o ji ọnụ ya gwa ya nke wụ eziokwu. Na ọrụ na message ahụ ofi no delete dị mana ka egosi ya a tip of ihe ọ na-amaghị. You share na phone ya resend that message screenshot of that message say ọkwa message a ka delete. Ọsị nwunye ya agbazie nkịtị. Ya gwa ese nwere ụzọ ya shiri mejọrọ ya ahụ ya na ya too much. No dewere n'elu mmiri. Na message na-eme ka ya ghọta na ya wa nwunye ya actually pull out from that ihe aha ya na onye ahụ na-eme mana the person ka chọrọ more. Na for that reason ya nwere ike ịgbaghara ma ọ bụrụ na ọ ga-agwa ya nke wụ eziokwu. Na ọ hapụla ka ya dig ya. Na ya were this number ya ga-agafa with it. Ya nwere somebody named TN ga-enye every information. Ga supply ya with both audio, text messages gaga from phone now to phone ya. Na nwekwala ihe ọ feel kwene nwere ihe o delete na nwebe ihe o delete. Na ọ maghị ya na ihe nwere ike ime. Nwunye ekpebe akwa. Gwawe no pastor. Yes, na ya ma no pastor. Pastor. Na ole mgbe ihe a bidoro. Nwunye agwawe si ya na all that very day. O mere introduced to this pastor. The man asị ya bịachi. Na mgbe ya bịachi na ihe the man gwara ya wụ. Na ya searchala na message ya na-enweta si that na ya na this man agaghị ebi kwesịghị ibi. Na nke nwoke ga-anwụ ngwa. Na ya just ga-break the news. Na ote ya na ya wụ pastor. Na ewepụta ọnụ gwa nke nwoke na this lady is not meant for you. Na marriage aga cancel everything na ọ ga-adị over. Mana ya chọghị iji anyị ime mmụọ help ya na ka ya were anya mmadụ would help ya. Obido gwawe na ya like ya. Before gawa n'ihu igwawe na ya like na ọ bụzọ were phone ya si weta phone ya wepụta phone ya gbanyụ desen bitakwa. Ka ya dị sure na record ga ihe ekwu. Na ya like ya. Na mgbe ọ batara ebe a na ya nwere deep connection. Na ọ bụrụ na ya na ya bụ ọ ga-arụ ọrụ things. Na ya na guarantee ya na this marriage na ọ ga-work. Na ọ sịkwanụ mba na die ya wụ ya trust ya too much. Na ihe ọbụla ya si eme ihe ọ na-eme. Ihe ọbụla ya si ihe ọbụla ya si God is don't do this. Na ya nwetara message na ya ga-ege ya bịa ghọtakwanụ na truly na ọ na-respect this man of God and ọ hụrụ ya n'anya and ihe ọbụla this man si eme ya bịa hụta that na ọ bụrụ na ya dance to the tone na marriage a no blackmail ya na since ankwa na chọrọ ịpụ every time ọ na-arịọ ya na-asị ya na ihe kpatara. Chọpụtara ihe na-emere bịa realize ya na
onye a mere before ha emewe the wedding. Ụmụaka abụọ anụ nga ka isi diọkpara ya yiri ya nweta ochi ihe ka e were gị ohere ama ya n'azụ ya gwawazie nwunye mma ya n'azụ na ọ dị aware na ya achọpụtala ihe gbasara diọkpara ya ọ mụrụ ya na-enwe ihe ọ ga-agwa ikwu ya gbasara that one. Mgbe ka nwunye ji gwawazie na yes na ọ pastọ ahụ tụrụ ime nwa ahụ nke diọkpara ha na ya dị very very sorry na ya chọrọ ịga ewepụ ya mana the pastọ jụrụ ajụ na ya ewepụkwala ya na ọ bụ ndụ naanị ya na ya bụ oge na-eji echeta onwe ha na ya ewepụla na ya na ọkwa fụrụ ọbara na ọkwa fụ ọbara na God will be seriously angry with both of them na ihe ejiri hapụ ya mụzie ya. Ọ sị asị n'oche na nwa mba nnọọ mza na m juderele ya mba ụwa ihe ha si eme na ọ na-agụ ya agụrụ ịga gbagbuo this man ka ya gwazie m eziokwu na ihe a gbasara chọọchị ekpegazikwe hụ chọọchị na ọ bụrụ na Chineke ga-eme ya ala ụdịrị ihe dị otu adakwasị ya na ntụkwasị obi niile ma born againizm ya niile na ya westara time ya na m judele mba ụwa ọ gịnị ka ha si eme na nwa nwoke ya nwoke osoge diọkpara ya maka diọkpara na nwunye na pastọ m na ugbu a na ọ matala ya jụọla ya gwara the pastọ si ịhụnanya niile ya nwere ebe ọ nọ nsọpụrụ niile ya nwere ebe ọ nọ ọ gbawa ya aka nara ya nwunye rie ya elu tọọrọ ya nwunye ya ime diọkpara ya. Pastọ na-asịzi ya na ya biko na ihe awụ ha ga-ekwu na fon ebe na ya ga-achọta a better place ọ ga-abịa ka ya na ya bụ discuss ya. M wee sị nwakwala nwa gị ebe ahụ ị ga-ebe ọ ga-egbu m at this moment ọ dị mkpa ka ụmụnne nwunye gị ma ụmụnne gị dị aware of what happened. Mata na enwebe onye dị aware pastọ ahụ ga-ewepụ ndụ ha just to cover the truth. So ọ dị mkpa ka ị kọsatụrụ ụmụnne kọsara mma one or two edewere na ya onwe m biko ma ọ nweghị ya ọ ya na-ebute mysterious death. Now secondly asịla ikpere Chineke na ike ya agwụla no. Ọtụtụ n'ime unu na-eme mistake. Ụfọdụ n'ime unu respect unu nwere for pastọ ịhụnanya unu nwere for pastọ unu nwe ya for Chineke ị ga-enwe need ịgakwuru pastọ. You loved your pastor, you respected your pastor, ị hụtara pastọ as a saint. That was your mistake. Ọwụ Chineke mere ya. Chineke zọhụdụrụ igosi ihe omimi megin under your nose ị na-amaghị mana ịbịa bịa ebusoro Chineke na ọwụ Chineke nsọpụrụ ị nwere for this man believe trust ị nwere ebe ọ nọ inwe ya ebe Chineke nọ mara na onye a nọ mmadụ ibe nọ nwee such trust love respect ebe Chineke nọ nwee such fear ebe Chineke nọ enweghị ị ga-need the pastor for and o believe na the man ji n'ọrụ onye ọ naanị ya na-apị bottom ebe a na-enweta nọ because ọ na nwunye ya ahụta ahụ na that man of God nwere power to control you to even stop the marriage. Echem na that girl your wife ga-eme ihe o mere. Ọ wee young girl ihe o mere jọgburu onwe ya na njọ mana ịtụle the other way around he presented this man as the only man na-ekwu ihe ị na-anụ the only man na-control your life. Ọ ihe kpatara na o ji nwee aha aka bata ịcontrol nwunye gị take over under your nose. So enwekwala anwa ihe mgbe m ga-ebido mgbe ị hapụrụ chi dapụga your problem will start. Then aga m agbọtọrọ gị ihe so mgbọtọrọ ụmụnne gụọ comment nwe ha ga-agwa gị were mere okwu mana ebe a pastọ sị na ya chọrọ ka ị bịa mgbere otu ụnụ hụ dị ya don't go there. Even n'ụlọ gị ọwụ na ị nọ now nna nwunye gị dị aware that na okwu apụtabeghị pastọ ahụ ga-aga jụọ nwunye gị na enwere onye di gị gwarala ya sị no anything can go wrong. Enwere ike iwepụ ndụ gị ka ị hapụ ịpụta ka ihe mere n'otu o siri mee. So for now ị ga-asịgodo nwunye gị make iwe move gaa nọrọ with ụmụnne gaa nọrọ with relative ka ịkpakọ isi n'ọnụ. Enwe onye elder nọ na that church mee involve kọsara ihe pastọ mere ka pastọ dị aware na ọwụzi naanị ntị gị na ntị nwunye gị dị aware of this thing. Bidogodo from there to apply security measure. Ụmụnne m enwekwa ihe unu ga-agwa enwe ihe unu ga-atụkwasịrị ọ nke ọha m n'ọnụ ịnụ ngala na ihe niile pastọ m ga-agwa m ya ga-eji m oji mgbe niile prophecy every time apịga ndụ m ka pịmpịm enweghị ihe ekweta na that man ịkpọga pastọ na ọ na-anya ọtọdọchi ma ofe ahụ mmadụ mmụọ anaghị agwa na onye a na ọ na-eweta ọ mmadụ ibe nọ ọ ga-efu onwe ya one day fuo gị mara na mmadụ bụ mmadụ Chineke wụ Chineke. Nobody is a saint. No one is righteous. Even Bible kwuru ya. Ọ nga ọha nọ n'ọnụ udo dịrị ọnụ.